nletacha ihe ndị a niile tinyere etu isi wee bịa mgbe na-eme ihe a na ndị bekee na-akpọ flashback agbagharago m gị efe niile ndị niile ama m na omume ụmụazị iwu megidere na ụmụazị na ụmụazị ga na-egwuri egwu na-akparị ya m na-anụlụ ọgụ dị ya nọ na-apịa ịtarị dị ya nọ abịasị ya ịtarị edo ya na-edokwu nsogbu adịghọ gbadalụ nwa ekenere m ọbata nke bụ n'oche m ga-ese ọbata osu ọ sị ọbatakwa aba osukwa ọ na-eme ka ahụ ya si ada ọbata osu olisa nwa m nna tupu eme n'ihe emeela m ihe niile m ga-eme emeela m albọm nke asaa na-achọ ka m banye na nke asatọ ya gị na your producer okwugokwa mụ na ihe kpacha n'ihe niile o kwere na ọ ga-eme mana ihe ji ewukwanụ mbamba ya bụ ego ji ya papa anyị karịghị okwu anyị kọtara garụ ma ihe banyere ego chefuratagodị nke ahụ ego ole ka a na-ekwu okwu ife a mgbakọ na mwepụ ihe niile ga-abụ 150,000 ofe nkụpụ legodi nwa gị anya n'ọkpa akwa ịfụrụ ya anyị karịghị okwu anyị kọtara mụ a ga-etinye ekwentị n'okporo ụzọ kịta ka mkpọ ndị oyi m n'obodo a na-akpọ Eko Lagos ha nọcha into iti egwu na ihe ndị ọzọ marketing whatever so ihe banyere egwu gị ahụ mma gba mbọ fụ na itiri egwu ahụ ka o ruo n'isi njedebe ana m agba mbọ fụ that na n'imere nke voice mekwa nke vidio nweta a very wonderful environment ọ ga-abụ ịnọ imecha de vidio ị na-ene ya n'onwe gị ị na-enwe sa aṅụrị ọmụa bụ ego tiwuru appetite ten mma abata mbela adịghị anya ịfụrụ mkpọmkpọ ife a mma akụtu ya ama m na ịrụrụ na mgbe nwanne mana mma akụtu kịta ka m rụra gị new modern house mma kpọ ndị Jilosbe ga-abịa ebe a ga-akwụtuo na biko mitere m mma maka ọ dị very important ụzọ ihe ndị men ji wee bataba ka ngorokwa a na-anọ na-akọ ebe a ka enwe ike eme ya ka o yie ife for sure mma kpọ ha okporo ụzọ a ga-awụ ya fụ na oyiri ife ndị a na-abata ebe a na-abata ọfụma akụtiri appetite onye ọma dị mma na-eme mma na-eri mma na-eme ihe mma n'ebe ndị mma nọ afọ ọhịa nwaanyị bụ mma nkụmadụ kpatara n'ọkọchị ya ka ọ na-anya n'udu mmiri onye na-achị ya n'ụwa onye na-achị ya ya ka o ji dị mma na-ekwu ekwu a na-eme onye eze ya dị udo dị ka nje fụ gọvanọ mụ na ya nwere meeting with Dangote ya ka nje fụ ha ka mụ na ha kpaa Dangote nke a na-eme cement ọ ka o si wee dị go na ha na-alụkọ irigo na gọvanọ steeti anyị na-ejefe papa gaa zirigodi ike mmecha mbata ijebego nwoke mbata ka ife nụ nwa m ijebego udo dị nna Hey! Some fingers are small, some fingers are big, some fingers are small, some fingers are big, some fingers. Hey! You just make up one again. Some fingers are small, some fingers are big. That's all what we do. Why are you ashamed of yourself now? Why you make muke bia nare ekele n'aka Obata osu kita kome mma na nare ekele kambu ụmụokoro bịa na anara otito beyond your leg icheta ha na ome mma na ari ekele gị hụ mgbawa ọsọ what is chasing you
eche m iso awụ na ịma ihe mere na ihe na-anọdụ gị n'anya na ọ wụrụ ịhụ nwaanyị lụrụ di na ọ na-adị gị ị kwesịrị ịdị proud na ahụrụ gị n'afọ ime mana bikos na ọwa ime ọkwa nke nwunye gị nwaanyị katụrụ mma ya mụtụrụ nwa o nwere ike dịtụ nwa egbelegbe nke gị ihe ị ga-amụ mkpụrụ okobo ihe ị ga-amụ bụ usu ote ka ọ ga-etukwu ala ụmụ nwa rịọ stupid girl ọ bụrụ nne gị come out pụta ka mụ na gị karịa ekwensu metuo na onwe n'ala ụlọ sọwụ mba na-aga nwoke mgbalele na ya na afọ adọrọla mmaga ọya shi ọmụgwọ ya shi na-emerụ m nke ya bata ọmụgwọ ya na ọmụgwọ na be ọmụgwọ n'ọgọ bịa ihe bi na-aga laghachi azụ ya nkwanye mmụọ na-eche because aga m agba gị aka ntị laghachi azụ ugbu a bịa nwa lee obere nwa dị ka gị eleghị ịma ihe gbasara nwoke ịchọrọ ịlụ ụdị mgbaga aka ntị ugbu a lele mụ a ọ rụla m irukwu ọdị lele alachizi aga m awụtụ ya aga m egbu elekwu na abụọ bụ bọket na ọga na moto dede ma nwe ihe mere mba anyị banye isa ya mmiri unu na-arụ na car wash unu bere ịsa ya moto asa ụmụ mmiri ka ọwụ ndị altar girls ngo oyiru nu gloto Virgin Maria ebe ụmụ mmiri na-abịa ehichacha ahụ ka oyiru n'ụlọ ụka unu chọrọ ịsa ihe ọsụsa both of you better go to the church and then wash the church ebe ahụ ka unu ga-anata ngozi pụrụ iche ma ọfọ ma moto mmega emega hụ onye scratch na ahụ moto nwanne m nwoke ọkwa nwere ego na unu echetawa ebe a elu ụmụ ruru ụmụazị na-ada ekele m ekele bifọ ụnụ hụ m n'ụzọ ụnụ gbaa sụchịrịrị m a na-ahịrị m ọkpụ emere na ike ote ụnụ ahụrụ na ego abatago ụnụ kpụrụ ka aṅa asha iruro kpụkpute nga kparịkwa na onwe unu ma hụkwala mmiri na ahụ moto bifọ m eme unu ihe unu na-alaikiri nonsense. Nonsense. Ọkọ na olisa so no bari we. O ya so no bari we. When is not help them crack. Ya wo mo chungom. O mo rura katiri. Bu o ya ga mo be. No tuluku. O ya ka ga eri. O fopu kura mo. Nonsense. Ono ga na ku moto. Ono ma ga na ere moto. Na ku moto mo na ado. What do not look at in your hand? What are these buckets in my? I get you buckets in your car around my middle. Mona, what? Only here you know. Aba. What was the lock of that? It was I can't supply the one here. On me, some by the way.
sir. Hey, nne kedu ka ị mere? Adị m mma. Ọ na-eme? Anụrụ m na ị batara. Yeah, it's obvious na ife na mbatara ọfụma. Udo ọ dịkwa? Ka anyị na-asakwanụ m taa. Ha. O dogo m anya na ifuhu m n'anya. Ị like ịhụ dị mma ịnọ village ataga ahụ. Ọfụkwanụ m gara city gaa fụ ụmụ nwaanyị machara mma. Well, nsogbu adịghị, ama m na nwaanyị ọbụla nwere di nke ya. Oge ahụ rukwanụ, Chukwu ga-enye m di nke dị mma. Ebe ifuhu m n'anya, mụ akpa, afụhụ m gị n'anya. Ewo ike gboro akụtiwuru appetite. Iwe oli ndị ebe ibe gị na-achụ ego. Ebuka. Obata. Na ifugo ka ife si wee dị. Mụ abatago nsị ka mkpọgo okwu ka mụ na gị na papa afọ ka anyị kpaa nkata dịrị ezinụlọ. Mana ifugo ebe bụ na papa nọ ya, ọ ga-amasị m ka mụ na gị na-abụ kpuo ka m mara kene ka isi kwado. And ma like things ị chọrọ ịdị na-eme ka iwe nyere ndụ gị aka. Because mgbe na-adịghị anya eme ka gaa ma ya m chọrọ ịga Thailand, so m chọrọ ka mụ na gị kpacha before I can proceed my travel. I can kwụsị ka ịfụ. Ma enye nwata ihe ejiri ya ọnụ ya sị enyere ya nye onye. Ihe m chọrọ ime Dede, ịma ya mgbe ahụ m gwara gị ego ahụ mpanyere mgbe ahụ m sị gị na m chọrọ iji wee bido bicycle repair m were enye gị rie ya dị na ụmụ nwaanyị n'ụlọ ebe mana agbarakwala ngo ugbu ị nwetaghị ụlọ ego aga m achọ ka m chọta shop ebe a ga-emepere m nga m ga na-arụzi bicycle repair pụta m chikwa gị mgbe ahụ nwoke m tụkwa m n'obi mana nchọzi imepie na gị zọla m sambọọdụ ndị ukwu ọ ga-ahụ ịgawa ụzọ Makudi gị hụ sambọọdụ ukwu echi onye nwe shọpụ ote onye ahụ eguziro bịa na sambọọdụ ote ka a ga-esi m gaa na studio see foto etighe na sambọọdụ a chechaa ya igwe ndị mebiri emebi igwe ahụ abịa bịa n'azụ m ote pakcha igwe ndị mma na-ewusara m n'azụ ote mụ na onwe m na-arụkwanye ya ara mbịa n'elu igwe ote na oge ote guziro ede ya Obata Osu bicycle repairing center. Onye ụlọ igwe emebere n'obodo ya ebute, onye igwe emebere ya ebute. Onye ọ akara aka m ihe m chọrọ ịrụ. Obata. Dede. Afọ ole ka ị dị? So na nka ga ichere ka bụ maazị. Na ọnụ niile ajụrụ gị ọnụ. So na ụta nọ kịta na mụ abụ akụtiwuru appetite. Ị na-eli nri mbọsị ibe gị na-achụ ego. Ga-abịa mpụta nwanne m nwoke ndị proud of nne ji mụ na ya na-agbaburu bicycle bịara ka ọ na-arụ. Ọ nwere ihe o mere. Mpa Clifford ọ bicycle bịara ka ọ rụgide nwụọ. Mgbe ahụ o zuru ihu na-afụ ụmụaka ihu ahụ na mma papa ọ bicycle bịara ka ọ rụga were te jizi ihu ahụ. Ma ife mere na ọbata ihe echegharị echiche ọzọ banyere ihe ga na-eme ihe banyere bicycle bịara ga ahụ adịrọ na m agenda amụ agaghị asọpọtụ gị n'ụdị ife ahụ na m na-ekwu na ihe mmụọ mbụ na mụ achọpụtara na enweghị ife mfụrụ dị serious ị na-eche maka ya ịdị na-eme ọ bụrụ bicycle bịara ọ ibe gị na-atụ kọntena ibe gị na-azụ ahịa na alaba ibe gị na-eme different kind of business ịpụta ihe ọ bụrụ bicycle bịara ka mụ na gị na-akpa nkata ya ife mere obodo na gee ntị even oge mụnwa nọ n'ụlọ hie tupu m eme travel o duru m anya na gị na papa na ihe banyere ịgba egwu entertainment dị unu n'ahụ ị na m na-ekwu na ihe banyere ịdị na-eme ihe onyonyo dị unu n'ahụ. Now listen, ihe ahụ efu m mere papa na ka m memekwara gị. That's what I'm going to do. I will contact some of my friends nọ into moving industry. Mụ na ha akpa ka m connect gị with them, both producers and everybody around, ka gị na ha ga-alụkọ ọlụ ọfụma ka inwe ike si ebe ahụ bara onwe gị uru
ihe banyere baskoro bịara ị na-ekwu okwu akpatakwana nkata ọzọ because na ma ga-adị happy na mma abata here mount nye a very wonderful house here ndị mmadụ ga-agba pụta ọ na-ekiri ekiri ajụzie na nwanne akụtiworo appetite a na-achụ ego mbọsị ibe gị na-eme ife dị mma ịpụta ihe ọ bụrụ gị nwa na-arụ baskoro pịara akọtakwala ụdị aka ahụ n'ebe m n'ọzọ Sanloko ga-anị ya Osofia ha ga-anị ya Mr. Ibu ha ga-anị ya those people nọ into entertainment industry ga-anọcha ebe afọ gị na ha akpa ezigbo nkata ịma maka Zubi na Zubi Michael ị chọghị ka ị ga-abịa bụrụ a na-ebi gị atọ gị na Pete Edochie ga-akpa nkata na na-eme ezigbo muvi dị mma ile anya confirm ka anyị Oliver de Cook nna biko ihe banyere basikoro bịara ga ihe dosagoro nke ahụ one side ọ dịrọla ma agenda na mana na-egwaghị eziokwu ibido data ihe muvi na aga ahụ ihe ebido keta ime ikike enwe ezigbo ohere fọdụ basikoro na-eme fim ntiwaga basikoro bịara n'ime fim na otu otu ihe nkwu adịghị ala ahụ n'ihi imebe akara aka m ihe arụkwa machi ị ga-abịa ka ị ga-achọta n'ihu ị ga-eri onye ara nwere choice onye ahụ ihe nwere choice mama gwa kwesịrị onugbo sacha efere ihe onugbo mana enwere ya ntụ obi ịbịa kwa ya erumi ya nna nọ na-aga ị na-akọ na ịgbakọbi na kitchen agbara m na obi awụkwala mmiri n'azụ idea. Okay. I'm very sorry for all I've done. Ihe ọbụla m mere gị biko gbaghara otu ọla nsi wee kwujọ gị biko m Chineke ya biko gbaghara m. I'm sorry for everything. Biko. Then I have a surprise for you. Okay. Close your eyes. Please, will you marry me? Okwu ejuru ọnụ okwu na-amaghị ka m isi bụ mana ka ọ dị na anyị ekwu ọ ga-eji ama m na ọbịbịa m Olisa bịara ebe anyị ya ọ bụrụ afọ eto ka efuzi nwa m ọkwa ife butere nke a nọọsụ Chukwu mana ife nche ịyọ gị bụ na ka ọ dị na ebe Olisa jikọ ọnụ ya wee kwuo ife ọchọ nke ahụ ka ịkpọta n'ife onye ka ịrapụ nwanne
ọnụgbo obisa ebe ọ bụ na fafuru onwefa n'anya maka na ọnụ na-ekwetanụ ọ nwere ka nwanne gị jee ezinụlọ a onwe obi ahụ ọ bụrụ nwanne enwebele mma ome njedụ maka na ịma na ka o si fue n'anya ọ bụrụ ife nya mmadụ Igbo adịghị etinye ọnụ ụmụ maka ụnụ dị n'olugokwa ka ihe eji wee mee nke iji wee bụrụ ọka ada ka ihe biko mmalụ ka ihe esi wee nyeli aka ka ya bụ ife siri ike ka ọ dị mfe n'anya biko nwanne m Biko bara. Biko baka afro molisa nanya OMG. It is where biko no. Biko bara sister biko bara. Imana from ginanya. You are done name Jeko. Biko no. Biko bara. Obalesika. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! We love you. Obata, Obata, Yesu, Obata, onye anọchukwalu ụzọ kelele kem ngwanye enu ya efe kem onye anọchukwalu ụzọ ọbata osu ụgbọ ọnụ gị o ị nwere ọnụ ọjọọ ọbata osu onye nọchi ụzọ kelele nkem boys abịago Olisabani, boys abịago onye nọchi ụzọ ọbatosu ụlọma Olisachukwu mmeka o onye nọchi ụzọ